Ihe ọgụgụ nzukọ nsọ Katọlik. Emume ịtụ ime n'ejighị njọ nke Marịa dị Ngọzi, nwaanyị na-amaghị nwoke. Ihe ọgụgụ nke mbụ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Jenesis, isi nke 3, malite n'usoro nke 9 ruo na nke 15, gụnyekwara usoro nke 20. Isiokwu: aga m eme ka e nwee ịdị n'iro n'agbata unu. Ma di nwenụ Chineke kpọrọ nwoke ahụ jụọ ya sị, olee ebe ị nọ? Ọ zara ya sị, anụrụ m ụda ụkwụ gị n'ime ogige, ụjọ jidere m n'ihi na agba m ọtọ, m wee zoo onwe m. Ọ jụrụ ya sị, onye gwara gị na ị gba ọtọ? Ị taala mkpụrụ osisi ahụ m nyere gị n'iwu ka ị ghara ịta? Nwoke ahụ azaa ya, ọ bụ nwaanyị a kpọnyere m ka mụ na ya biri. O nyere m mkpụrụ osisi ahụ m taa. N'oge a ka di nwenụ Chineke jụrụ nwaanyị ahụ, gịnị bụ ihe nke a i mere? Nwaanyị ahụ zara ya, agwọ ahụ rafuru m, mụ ata ya. Mgbe ahụ ka di nwenụ Chineke sịrị agwọ ahụ, n'ihi na i mere ihe nke a, abụọla m gị ọnụ karịa ụmụ anụmanụ niile dị n'ọhịa na nke dị n'ụlọ. Ị ga-eji afọ gị na-aga ije, bịa na-ata aja ụbọchị niile nke ndụ gị. Aga m eme ka iro dịrị n'etiti gị na nwaanyị a, n'etiti ụmụ gị na nke ya. Ọ ga-azọpịa gị isi, ma ị ga-ata ya n'ụkwụ. Nwoke ahụ gwuru nwunye ya Eve, n'ihi na ọ bụ nne ndị niile dị ndụ. Okwu nke osebụrụ ụwa. Ekele dịrị Chukwu. Abụ ọma na azịza ya. Azịza ya bụ, kweere onye nwe anyị ukwe ọhụrụ, n'ihi na ọ rụrụ ọrụ ebube. Kweere onye nwe anyị ukwe ọhụrụ, n'ihi na ọ rụrụ ọrụ ebube. Aka nri ya na aka ya dị nsọ ewetarala ya mmeri. Azịza: kweere onye nwe anyị ukwe ọhụrụ, n'ihi na ọ rụrụ ọrụ ebube. Onye nwe anyị egosila ike nzọpụta ya. O meela ka mba niile mata ezi omume ya. O chetala ịhụnanya ya na ịkwụdosi ike ya n'ebe ezinụlọ Izrel nọ. Azịza: kweere onye nwe anyị ukwe ọhụrụ, n'ihi na ọ rụrụ ọrụ ebube. Akụkụ ụwa niile ahụla nzọpụta nke Chineke anyị. Ụwa niile tijerenụ onye nwe anyị mkpu ọṅụ. Werenụ ukwe na mkpu ọṅụ too ya. Azịza: kweerenụ onye nwe anyị ukwe ọhụrụ, n'ihi na ọ rụrụ ọrụ ebube. Ihe ọgụgụ nke abụọ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Efesọs, isi nke 1, malite n'usoro nke 3 ruo na nke 6, bidokwa n'usoro nke 11 ruo na nke 22. Ngọzi dịrị Chineke na Nna nke di nwere anyị Jesu Kristi, onye sitere n'eluigwe were ngọzi niile nke mmụọ gọzie anyị n'ime Kristi. Ọ họrọ anyị n'ime Kristi tupu atọọ ntọala ụwa, ka anyị dịrị ya nsọ na-enweghị ntụpọ ọbụla n'ihu ya. O jiri ịhụnanya nye anyị ọnọdụ ka anyị bụrụ ụmụ ya site na Jesu Kristi, dịka ọchịchọ nke uche ya siri dị. Ọ bụ maka mbuli elu nke ngọzi ya dị otito
nke o nyere anyị n'efu n'ime nwa ya ọ hụrụ n'anya. N'ime ya, dịka nzube nke ya bụ onye ahụ na-emejupụta ihe niile si dị, nakwa ka ntụpụta nke obi ya siri dị, anyị nwa bụ ndị buru ụzọ chekwube na Kristi, ndị emerela họpụtakwa ka ha bie ndụ maka otito nke ebube ya. Okwu nke osebụrụ ụwa. Ekele dịrị Chukwu. Mbeku. Aleluya, aleluya. Ekele ijupụtara na gracia. Osebụrụ ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile. Aleluya. Ihe ọgụgụ nke a si n'ozi ọma dị asọ nke Luke dere, isi nke mbụ, malite n'usoro nke 26 ruo na nke 38. Isiokwu: ekele ijupụtara na amara. Osebụrụ ụwa nọnyere gị. N'ọnwa nke 6, Chineke zigara mmụọ ọma Gabriel ka ọ gaa n'obodo Galili a na-akpọ Nazaret, ka ọ gakwuru otu nwa agbọghọ na-amaghị nwoke, onye ikwu na ibe ya kwekọrịtara na otu nwoke aha ya bụ Josef, nke si n'agbụrụ David, ga-alụ. Aha nwa agbọghọ ahụ bụ Maria. Mmụọ ọma ahụ bịakwutere Maria sị ya, ekele ijupụtara na gracia. Osebụrụ ụwa nọnyere gị. Obi lọrọ ya mmiri nke ukwuu n'ụdị ekele a, nke mere na ọ malitere ịtụle n'uche ya ihe ụdị a pụtara. Mmụọ ọma ahụ sịrị ya, atụla egwu Maria, n'ihi na ị natala ngọzi n'aka Chineke. Lee, ị ga-adị ime, mụta nwa nwoke. Aha ị ga-akpọ ya bụ Jesu. Ọ ga-adị ukwuu. A ga-akpọkwa ya nwa onye kacha elu. Di nwenụ Chineke ga-enye ya ocheeze nna ya David. Ọ ga-achị ezinụlọ Jekọb ebe ebe. Alaeze ya agaghị enwe ọgwụgwụ. Maria jụrụ mmụọ ọma ahụ sị, olee otu nke a ga-esi mee ebe ọ bụ na amaghị m nwoke? Ma mmụọ ọma ahụ zara ya sị, mmụọ nsọ ga-abịakwasị gị, ike nke onye kacha elu ga-ekpuchi gị. N'ihi nke a ga-akpọ nwa ahụ ị ga-amụ onye nsọ nwa Chineke. Lee, Elizabeth onye ikwu gị, onye ndị mmadụ na-akpọ nwaanyị aga, atụrụla ime n'agadi ya. Ugbu a ọ dị ime ọnwa 6, n'ihi na ebe Chineke nọ, o nweghị ihe nyere omume. Maria kwuru sị, lee, abụ m odibo nwaanyị nke osebụrụ ụwa, ka o rere m ka i siri kwu. Mmụọ ọma ahụ wee si n'ebe ọ nọ pụọ. Ozi ọma nke osebụrụ ụwa. Otito dịrị gị, Kristi.